Ụlọọrụ kọmishọna ala anyị na-ahụ maka ndị na-agba ndị mmadụ aka ahịa ya na ihe ịga n'anya na-ekwu na ya na otu ọrụ Anti-Piracy Society of Nigeria bụ otu na-ebu agha megide ndị na-ebigharị ihe mmadụ dere n'akwụkwọ n'ori iji wee hụ na ndị na-azụ ahịa bụkwazi ndị nwetara ihe a chọrọ. Onye nji ọkwa coordinator nke ụlọọrụ ahụ na mpaghara South East bụ ala Igbo Maazị Jude Akọnam kwupụtara nke a n'Ọka mgbe ọ na-agwa otu society a na-ekwu maka ya bụ ndị na-agba mbọ imemina aka ọrụ ndị na-ebigharị akwụkwọ mmadụ ma na-eri ego. Onye nta aka anyị Chibuzo Obidike ga-akọtọpụ akụkọ a. Mgbe ọ na-akọwapụta uchu ya bụ otu n'ime ka ndị na-azụ ahịa mara ihe ekwe na-akụ gbasara ya bụ afịa ha na-ego, ọ dụkwara ha na ndị otu ndị ọzọ ga-etinye aka wee mee ka ya bụ ihe ha na-azụ bụrụ nke dị mma ma kwunwee na otu Federal Competition na Consumer Protection Commission bụ otu ga-ejikọ aka ọnụ na ndị Anti-Piracy Society nke Nigeria n'ịhụ na ya bụ ebumnobi ha pụtara ihe. Ka a na-anabata ndị otu Federal Competition nakwa Consumer Protection Commission na steeti a ka onye Director General nke otu Anti-Piracy Society nke Nigeria bụ Maazị Frank Uduonu kwuru na amụma ha n'obodo a bụ ịchụ ihe gbasara ego adịgboroja, ọtụtụ ihe a na-emepụta adịrọ mma nakwa imerime ndị ọzọ. Ọ gwakwara ndị otu ahụ ka ha na-eneba anya n'ime ime obodo nakwa n'ime ahịa ma nyekwa ha ozi ihe gbasara ebe adị emepụta ihe dị mma ma kwuo na ya bụ otu ha bụ nke dị uchu na ndị mmadụ ga na-eri ihe dị mma nakwa mgbe o kwesịrị iri ya. Na ntụnye nke ya ka onye isi Consumer nakwa Business Education nke Federal Competition nakwa Consumer Protection Commission bụ Maazị Chukwujiekwu Jeff nakwa onye isi Surveillance nakwa Investigation Department bụ Odoziakụ Lucy Ebere Eke mgbe ha na-akọwapụta na otu Federal Competition nakwa Consumer Protection Commission na iwu na-achị ha kpọkuru ndị otu Anti-Piracy ka ha gbado ụkwụ bụrụ ọkaibe n'ịrụpụta ọrụ ha ma dụọ ha na otu ahụ bụ nke ga-enye ha nkwado mgbe o kwesịrị n'ihe gbasara ahụike nakwa ọdịmma ndị mmadụ. Onye osote gọvanọ nke Rotary International District 9142 nke Nigeria bụ Maazị Abuchi Nwaọzọ ma bụrụkwa onye ọrụ Anambra Broadcasting Service ABS tokwara ya bụ otu ahụ na njikọ aka ha ọnụ hụ na ya bụ ịrụpụta ihe adịgboroja kwere ha nkwa na ha ga-enye nkwado zuru oke site na igwe nzikọrịta ozi na iji hụ na ebumnobi ha bụ nke pụtara ihe.